na-agbazie ndị a mụwafụ na okwu echenjigo ịdụ ndị ọbara na-agbasa gị ma ndị agha na-ebe ọga na asị bee ya saịda bee ya saịda a na-ebe mmadụ ka ọ dị ndụ eziokwu. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. N'izu ụka gara aga o nwere otu ihe onyonyo anyị wetara unu ebe a bụ nke na-egosi nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu bụ Reverend Fada Ebube Mmụọ Nsọ, ebe ọ nọ na-agwa ndị ụka ya okwu, ebe ọ na-akọwa maka enyi ya nwoke bụ onye nke ndị ntọ tọrọ, onye si n'aka ndị ntọ pụta mgbe ahụ, bụ onye ama dịka Fada Nonso. O wee na-akọwa ka ha bụ ndị ntọ si wee tọrọ Fada Nonso na otu onye ọzọ emechakwara hapụ ha abụọ mgbe ha kwụchara ụgwọ. Mana o nwere ụfọdụ ihe nke anyị na-anụchaghị ebe ahụ, n'ihi na ọ bụ nnọọ n'elu ka Fada chabiri ya bụ akụkọ. Mana nwoke ahụ onye nke atọhapụrụ ya na Fada Nonso ahụ, unu hụrụ na ya bụ ihe onyonyo, nwoke a unu na-ahụ kwụ na akụkụ kwụ n'iru ọta ebe ahụ. Ya bụ nwoke, o nwere ozi nke anyị nwetara ebe ya na otu enyi ya na-akpa nkata, ebe ọ nọrọ wee kọọ ihe niile ha ji anya ha wee hụ n'aka ndị ntọ ahụ, ka ha bụ ndị ntọ si atọrọ ndị mmadụ na ka ha si egbu ndị mmadụ ma na-ebepụ akụkụ ahụ ha dị iche iche ere kwa ụbọchị n'ala Igbo. O wee kwuo ọtụtụ ihe dị iche iche nke gbasara ọnọdụ nchekwa steeti Anambra, bụ o nwere ebe Fada Ebube Mmụọ Nsọ metụrụ ọnụ. Ọ sị na ndị steeti Anambra, gọọmenti steeti Anambra enyenwughị aka ịtrak ha bụ ndị omekome ka mara ebe ha nọ, na ya si na steeti Anambra pụọ wee gaa steeti ọzọ. Ya bụ nwoke onye atọrọ ma atọhapụ ya na Fada Nonso ji ọnụ ya wee kwuo na nkata ị ga-anụ ugbu a na ọ bụ na steeti Enugu ka Fada Ebube Mmụọ Nsọ si wee nweta ya bụ enyemaka, maka na o nweghị otu mkpụrụ traka nọ na steeti Anambra nke eji achọ ndị ori maọkwa na eji achọ ndị atọrọ atọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị gere ya bụ nkata, dịka nwanne anyị nwoke ahụ bụ onye nke kasị n'aka ndị ntọ wee pụta, ji ọnụ ya wee kọpụta ihe niile o jiri anya ya wee hụ n'aka ha bụ ndị ntọ mgbe a tọrọ ya na onye ụkọchukwu ahụ bụ enyi Fada Ebube Mmụọ Nsọ. Ya mere a sịla na Solex si kama ka anyị gere ya bụ nkata. Na-agbazie ndị a mụwafụ na okwu echenjigo ịdụ ndị ọbara na-agbasa gị ma ndị agha na-ebe ọga na asị bee ya saịda bee ya saịda a na-ebe mmadụ ka ọ dị ndụ eziokwu. Nna atekwa m ya 10,300,000 nsi na akaụntụ kwụọ afọ nyefe ego, mana ọ bụrụ inye ego bụ isiokwu. Enwere ndị nyere ego egbukwalụ egbu. Fada anwakwuo m 20-something million ewee gbukata mmadụ, ma ndị a na-enwu ewelu dị ebe a egbuo atụnye wụwa something na oyi 17th ọgụlụ oyi 18th 19th. Malụ mgbe ha na Fada beta argument ebe ha na Ebube Mmụọ Nsọ bachara mba, o nwere ndị ya bụ ọbụla egwu atụba fafa asịghị na anyị nwere ike idiktekti ebe a achọghị emeghe ha mara Anambra enwe dị sekuriti. A na-eme onye isi fapụta sị Fada na ọ chọkwara na irelize, mana ọ chọ igosi Ebube Mmụọ Nsọ na ya na ya bụrụ ọgwụ na fa na afọ ya stedi. And the second gwakwuo ya na n'ihe eji gbu ya nkịtị bụ na maka anọ Fada mana na ha chọzi igosie ihe akpọzi amara na ha nwee flagship akpọ ndị otu asị na ebe ọbụla ndị kampụ ọbụla ihe mme asị je nweta Ebube Mmụọ Nsọ na ndụ efe ụmụ kelekele ụmụazị bụ egbe ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọ bụkwa yahoo akwa kidnapping nke ụmụazị ya bazi ịpụ ụmụazị etu a yahoo anụnwa yiri iPhone 13 na-eme I was there na-akpọ ma their girlfriends na anyị nọgide ha nọ 19th 20th 21 22 23 n'ọfịa ejero toilet eliro nne awụrụ arụ atara atọ. Amakwa m na mmadụ na-anọ mbọsị nọ n'ụlọ ọkụ, mmadụ sị na ọ nọ 3 days ejere toilet once m sị na asị amara m na ihe a dị possible. N'ọkwa na 25th si na-efozi 25th akpọpụta maka ọ ga-esi akpọpụta mmadụ asị gị ọya muvi fe na-ama tadatatata agba the person ndị mpụta
echegidogo m ehiche ebe a si na-ehiche pụọ. Ada m ekwuzi maka biznes, not pick of my business. Ada m ekwu maka my parents. Ada m ekwu and maka this boy nwee the Dubai estate ya na bed ịma na a na-achọ bed since 1 month. Akpọbara call nothing nta wee na-adị ka ka esi egbu mmadụ. Nna ifu ka esi ele pass my brother, ifu ka esi ele ihe a. Nna one boy chi ịgba ọsọ ebe onye ụmụ ụbọchị achịkọrọ anyị ọnụ njubi ọsọ ma ọ nọgo 20 something days de na onye ya na ya sobi ebe a na-agbagbu gị ịghọtago. Nna ọnụ ụtụ asị mpụta asị m na gị mana emechila ya agha sinsi ya asị m na gara asị da fada mụ na ya na-edinọ ka anyị ekpekata gị ekpele ebe a ekpesịkwa ọ dịkwa ka Chineke enweghị ihe ọ na-alụ ekpegidekwa ekpesịkwa ebidokwa ya Chineke God and ada ekwu okwu so emegidezi asịkwa esolu njide ma osi ejide ma gagide ha pụta n'iru nke fa ọfịa ka fa nọ ya ụbọchị anyị na anyị eti anyị na boot Venza n'ebe ọ bụla ebugide m with Venza mụ na fada na anyị si na moto a amepelu m buutu nlitu onye alụzi ya dị Venza na ba nchọghị ijikwa onye nwe Venza na nke bụ ndị asị ebe ewelu duo m ụlọ with Venza nsigodu ka m dị shọ ka ndị a nwekwa ike ha nwere nke ha na-ebulu pụwa n'ụzọ mụnye dị moto ọkụ ndị agba ọkụ n'ime moto ịghọtago so before ị na-ama anyị buruzie gagide n'ọfịa kwagide ọfịa na-anụma na ebe ị nọwa ọfịa wagide dị stik forest wagide nwezi ebe elu kwụsị anyị mepee but si m nneki na fued na Venza ebulie na ma anwa gbazie egbefa gba tọn wa mechie but fada si nke ọnya ka anyị wee chọgide ụzọ ebe mgbe anyị ji lute ebe a na Paris ya dịka ebe afta wanụ nke ụtụ wee wagide ọfịa wee chọgide ụzọ wee fụzie ụzọ isi ya ka anyị gaba Ọka n'ọbe m ọsị m ka anyị gaba na Ụmụdịọka na Paris ebe a ka anyị nọ ọbụ na obe mmụọ nsọ fa nọ na adoration ha mepụtara tell about us ndị mmadụ gbabụ ọsọ mgbe speed anyị ji kwubata de akpọpụtazi anyị n'ọta ebe a from there akpọgozi anyị n'ụwa arụ wee na Caledon ọkụ maka ụnụ na-awụ ọfịa ọkwa ka nna gọọmenti si ya na anọzime ma ya dịka biznes ọdịdara anọzime eji ike awa ọhịa because of ekpom inspection nsịgị nna ka m bịakwa and isi ka ịdị mmadụ eburu onye akpagidere ya agha me nji saiz wee kwaghị isi iji skọpụ amagara ndị saiz amara ya zize ka mmepe factory ka ọ na-ekipu m bizi because ọ nwunye ya na-eme na ebe a na-eji awa ọhịa achọta ego nna sọrọ ka efukwa helu nna nwanne gị akpọgodo m nke a n'obodo oyibo mbụ wisdom afụgo the thing wee kpọọ na-etiso mkpu ọkwa mere ọya kpọ nsị nsị na ọmịsị nke mma na ọkwa dị m na mmadụ fụlụ nchọkwa Anambra makwa m na-etu a ka ọ nọ congratulations for ndị haus ịmara nwe haus memba ebulu n'Ọnịcha North enwefe akpọrọ m na-asị m na onwe kli ogene ebe anyị jụ excursion nwezi mmadụ nwekwa kli o asị m na gọvanọ kwu anọ m Ụmụwere wezi na gọvanọ kwu na onwere ihe ọmụọ ya eme nwunye dị manụ tinye na fon ọ naghị ebe na-asị m biko na onwe anything mma agwa nwụfa mụọ ka ndị a akpọkpọ 20 million and ọ dịka fa mụrụ nọ haus memba ịmara ụmụazị ya agụrụ akwụkwọ and ọkwa na akaụntụ ya ka a na-atụ ego your friend mama your friend nwụrụ anwụ oke mmadụ ewuo nke ịna your friend nke atani side ka afịa nke a dị short no house your brother ịgbara mba mpa ya nwụ papia ọ na akaụntụ ọnya oke ọ na akaụntụ isi ka a na-atụrụ dị ego ka a na-atụ dị ego so ndị akụ 20 million ọ dịgafa mụrụ nọ mgbada gafa bụ mgbe fa ji mazi ya nọ mgbada fa akụchi efe kwuozi anything till today and gọvanọ wee na spika na Anambra bụ joke mana spika ya na gbogbo mgbe sị m na nsogbu dị ọ sị m na ịmanye nwere single traka na Anambra na gọvanọ na-eche ndị si Abuja abịa trak ya ka amala ebe dị fada ịma na ebe anyị nwa nọ
anyị nwere ọbụla Anambra notice ebe mmụọ nsọ kpọzie gọvanọ Enugu steeti agbara m na gọvanọ Enugu steeti a na-alụ ajọ ọrụ dị ma na-ada ekwu okwu dị manụ wee nọdụ ebe a wee traki ebe anyị nọ wee bụrụ na orum aka nnọkọta plen agba n'elu aka m nwadịkwa n'ebe a na-eme ụdị ha bụ ihe ala saịd amụrụ m na ọ batakwugo ọka ebe a plen ugbu a na-asị fada na-asị m na ihe adịkwa ka airport Ụmụeri mana ebe anyị nọ bụrụ urum ebe a agbakwa na ebulu anyị zoo ezo ịmara onwe ya ewere mmadụ tii na rum mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọnụ ya ka ọganizeshọn fa nwere ma kuku nwee ndị na-esi nne maka egwu na-atụ m mmadụ eme enye m poizin isi rum a ịpụta na achala na isi rum a ịpụta achala si ịpụta ịgbagharịa so ebe a epọtụ anwụ ọ dị right then gọvanọ Imo Enugu steeti wee sị bịa ndị polisi Anambra ha bazie jee rescue anyị mmeze ndị elu gị dị 18 ma vidio gọvanọ ndị polisi ndị Anambra wee sị na fa ama mbanwu n'ọfịa na fa ada aba n'ọfịa ọkwa God's divine grace of God ifu ka esi egbu mmadụ ebe a ifu ka ndị a si egbu mmadụ ọkwa ndị amụdata ihe mefe atrak bụ nnukwu moto ịghọtago na-etu Anambra dị kịta bụ mmadụ iderecha ofu ihe ọ ya agwụgwọlụ ọkwa sie na nna anyagharịwa mmadụ si ọ ga-agba m na sie na m ọkụ nsị hapụkwa ndị eji nye jere onwe m I'm telling you ọkwa ihe m agbasịkwa etu a na-agba ihe agbasịa ndecha ofu ngwongwo moto because anyị nwee buru onwere onye ma anyị a na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock so 7 till 8:30 and ha nwere kampụ dị iche iche ihe ha na-agba Old Road a bụ South Africa ka jee South Africa and ma mma ịkwụsịnata ka igwe anything ebula ọya so ọ dị riski ịgba from 7 o'clock till 8:30 or 9 in the morning no n'abalị ụzọ na-adị bizi mgbe ụzọ ka ha na-ebu ndị mma so ọka mma na the best thing bụ 6 o'clock 6:30 mmadụ abaa bịa ọ na-enwe ihe megide kipụ oge n'abalị enwe ndidi ebe 11-12 imuvu mgbe ha ma nnọzi n'ụzọ eziokwu onye afụsịalụ m nke a fada nwa na omume gị ọ tụbazie egwu ga-ezi bulu fada bụ Amerịka ka o si bata onye oji ụtụrụ ka o je gbatasịa fuel na blọkin dos nyenwa na ihe dịbụ St. Kizito skuulu ndị Katọlik a so ọ na-agwazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welkom si ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota gbabazie egbe nyanwa ọ dị ya ka ọfim ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelụ ọsọ nyanwa ịmagonu ọbụ asọ n'anya ebuli ewuti motie Highlander anwa bụ motie mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị eme anything director DSS wee sị m afa dịkwana willing to work nọ na ego adịrọ anyị geti mme andị na Disemba abata na-enwe ndị esendị na the whole Nigeria the whole state na Nigeria esendịkwu ndị ya ahụ Anambra afa nọ 2 days ebe a gọvanọ kwuo na onwere ego fuel fa anachi ebe back and in other states na iwelu Enugu ije kene gọvanọ Enugu steeti my brother dama na-ada ekwu okwu mana ọgbakwa nke anyị debere ebe asị na parrot na ọ bụ prọfesọ na-akụ n'asụsụ oyibo na enwe ebe anyị batara na gọọmenti haus na duplex efu duplex dịka bụrụ telivishọn ihe niile na-eme n'Enugu steeti a na-afịa dị the whole tracking everything ihe niile gbasara ya ebe a ka a gosi anyị na ebe anyị nọ n'ọfịa maka emegide esi ka ewelu air strike egbe mmụọ nsọ na-asị na-enwe ike gbagbuo ma ndị akafa dị ọcha ndị eji nna ndị mmadụ anyị ike kenesi anyị ike Soludo wee jilu mmadụ na-egwu egwu na Anambra a na-egbu mmadụ ọkwa na njele ihe a nwee God's divine grace of God pụta ọkwa etu ilukwara na mafonu ma a na-alụ ilu afọ mmadụ analị ya mafonu mee ihe ọkwa igechala ka nwanne anyị nwoke ahụ si wee kọọ ya bụ akụkọ ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke m ji bụrụ mmadụ o nwere
otu ajụjụ iberibe m na-enwetawe n'aka ụfọdụ ndị mmadụ ndị na-ekiri ihe onyonyo anyị ebe a mgbe ụfọdụ. Kedu ihe mere m ji wee kpọọ ya ajụjụ iberibe? Maka na ama m na o nweghị onye ọbụla mma ihe ọfụma, onye ọbụla isi dị mma ga-apụta wee jụwa ụdị ajụjụ ahụ. Onye ọbụla na-esonye anyị n'ihe anyị na-eme na peji a na chanel a. Kedu ndị m na-ekwu maka ha? Maka ndị ara a na-apụtawa mgbe ụfọdụ na-asị m kedu ihe mere na ọ bụ naanị ihe mere na steeti Anambra ka ị na-ebupụta ebe a. Nke mbụ bụ na ọ bụghị naanị ihe mere na steeti Anambra ka m na-ebupụta ebe a. Nke abụọ wee bụrụ na ọ bụghịkwa naanị ihe mere n'ala Igbo ka m na-ebupụta ebe a. Mana ihe m na-ebupụta ebe a bụ ihe ọbụla gbasara ndị Igbo. Ma o mere na Enugu, ma o mere na Abia, ma o mere na Imo, ma o mere na Ebonyi, ma o mere na Anambra, ma o mere na Delta, ebe ọbụla ndị Igbo nọ, ma o mere na Lagos, ma ọkwa na o mere n'ebe na-abụghị obodo Naijiria, ọ bụrụ ha na ya bụ ihe gbasara ndị Igbo, ana m ebupụta ya ebe a. Mana nke na-agaghị akwụsịnwu m bụ ibupụta ihe mere na steeti gị ebe a, n'ihi na abụghị m onye steeti gị ma ụdị ihe yiri ya. Nke ahụ agaghị eme. Enwetalakwanụ m ọtụtụ ajụjụ dị otu ahụ, makwanụ nke karịrị ya, ma ndị na-akọ m ọnụ, ndị na-akpọ m iyi na steeti Enugu n'aka ụmụnne m bụ ndị Enugu kwa, na-asị kedu ihe mere m ji ebupụta ihe na-eme na steeti Enugu. Ụfọdụ n'ime ha apụta ha sị gị na ị na-ebupụta ihe na-eme na steeti ha maka na ịhụghị gọvanọ ha n'anya, na ị na-achọ imebi aha steeti ha. Ụfọdụ oge ibupụtakwanụ ihe na-eme ebe dị aṅa dị aṅa, ụfọdụ ụmụnne anyị ndị kwere na Biafra asị gị na ị na-ebupụta ihe ndị a ka ị wee kọjọọ ndị ọrụ ndị na-ekwu maka nnwere onwe Biafra, makwanụ na ị na-ebupụta ya ka ị wee kọjọọ ndị ọrụ nchekwa ndị Biafra. Mana ihe ahụ niile abụghị ihe anyị ga-elecha anya wee ghara ibupụta ihe kwesịrị ibupụta ebe a. Maka gịnị? Ihe anyị na ebe a bụ ihe ọbụla a ga-eme ka ala Igbo dị mma, na ihe ọbụla a ga-eme ka ọ baara ndị Igbo n'uru. Ebe ọbụla o mere, ọ bụrụ ha na ọ gbasara ndị Igbo, ị ga-ahụ ya ebe a. Ma nke bụ eziokwu bụ na gọvanọ steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo ewerelekwanụ ọnụ ya wee kwuo n'otu n'ime ihe onyonyo ndị anyị wetarala ebe a na mgbe gara aga, na ihe a niile na-eme na steeti Anambra, na ihe o ji wee bụrụ na steeti Anambra ka ihe gbasara ọnọdụ nchekwa ma ọkwanụ ndị ala dị mma kacha njọ, bụ na ha niile na-agbaga na steeti Anambra maka na ọ bụ ebe ha na-anatanwu ego buru ibu ma ha tọrọ ndị mmadụ. Mgbe ndị anyị na-esi all over the country na-enute, but I will tell you, ife niile anyị jide, more than 70% of them abụrụ ndị Anambra. Enukọrọfa a na-eje Anambra ebe a na-eje to go and hustle, because o jee ebe a hustle, that's why these kidnappers there, they're flooding to Anambra. Maka ebe ọ ga-anyị jide mmadụ enwetara nsọ, ọsọ ejide n'ebe ndị ọzọ inweta 50,000 Ikenechukwu. Nke ahụ ewee bụrụ ihe doro anya na gọvanọ na-achị steeti n'onwe ya makwaranụ na ihe na-eme na ya bụ steeti karịchara ihe na-eme na steeti ọtụtụ steeti ndị ọzọ ndị nọ ya gburugburu. Ya mere ndị na-abịa ebe a atamụta kedu ihe mere m ji wee na-ebupụta nke a, ọ ka m wee mebie aha ndị nke ma ka m wee mebie aha ndị nke ọzọ. Ihe ahụ ị na-eche abụghị ihe ọ bụ. Mana ya bụ ihe agbaghị mgharị nke otu ahụ, maka na amakwaranụ m na obodo anyị nọ n'ime ya bụ obodo na-ahapụ ndị na-akpa arụ, ndị na-eme ihe ọjọọ, onwe ya na-ata ha ụta. Obodo na-ahapụ ndị kwesịrị ịkwụsị ndị ahụ na-eme ihe ọjọọ ka ha hapụ imezi ihe ọjọọ, mana ha anaghị eme ya, onwe ya na-ata ha ụta. Mana onye pụta tiwe mkpu sị lekwa ihe ọjọọ, lekwa ihe ọjọọ, lekwa ndị na-eme ihe ọjọọ, onye ahụ ka a ga-amalite tawa ụta. Kedu ihe mere iji eti mkpu? Mana ndị na-eme ya bụ ihe ọjọọ maọbụ ndị na-akpa ya bụ arụ, na ndị kwesịrị ịkwụsị ha bụ ndị na-akpa arụ, ma ha anaghị akwụsị ha, onwe ya na-ele ha anya. Ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ bụ ihe jọgburu dịrị na njọ ma sigbuo nkakwụ n'isi. Mgbe na-asị aka na-achị steeti Anambra gọvanọ Charles Chukwuma Soludo, anyị makwanụ na mgbe ụfọdụ mmadụ nwere ike inwecha obiọma n'ebe ndị obodo ya nọ, were obi ya niile na-eme ihe ọ hụrụ dịka ihe ga-abara obodo ya uru, na-arụ ọrụ ga-abara obodo ya uru. Mana o nwere ike mgbe ụfọdụ ebe ahụ ị na-etinye ego makwa n'ụzọ ahụ isi arụ ya bụ ọrụ abụghị ihe ga-akacha mite ezi mkpụrụ. Dịka nke a anyị na-anụ ugbu a, anyị anụla ya ugbo abụọ. Fada ekwuola ya mbụ, onye nke a sikwa n'aka ndị ntọ wepụta wee kwukwa ya na onweghị ma otu mkpụrụ traka dị na steeti Anambra eji achọ ndị omekome nwa. N'otu n'ime ihe onyonyo ndị anyị wetara n'izuụka gara aga ka anyị gosiri ihe onyonyo ebe ya bụ
Gọvanọ Soludo kwuru sị na ndị obodo niile onye ọbụla tinye anya n'ịchọ ha bụ ndị omekome, na a ga-enye onye ọbụla tụrụ aka makwa na onye ọbụla kwuru otu a ga-esi ejide otu onye n'ime ndị omekome ahụ, na ndị gọọmenti steeti Anambra ga-enye onye dị otu ahụ nde naira 10 bụ 10 million naira. Gọvanọ daalụkwa maka nke ahụ, mana ana m asị na ya bụ atụmatụ abụghịkwa, anaghị m eche na ọ ga-akacha mma otu ahụ, maka na ego ahụ ị ga-eji enye ndị mmadụ, enye ofu onye 10 million, ofu onye 10 million, ijide mmadụ 10 imefuola 100 million, ijide mmadụ 50 imefuola 500 million. wee na-asị ego dị otu ahụ ejikwaranụ ya wee kwa ngwaọrụ, ejikwaranụ ya wee zụọ akụrụngwa, maka na ụwa ugbu a abụghịzikwa mgbe ị ga-asị mmadụ tụọ aka onye mere ihe dị otu a. Ụfọdụ oge ụfọdụ ndị mmadụ ga-amachakwa onye na-eme ihe dị otu ahụ, mana ụjọ agaghị ekwe ha kwuo. Gọvanọ, ichekwara gị na ndị gọọmenti gị unu atụlekwara ya atụle na ụfọdụ oge mmadụ nwekwara ike ịga tụọ onye na-enweghị ihe o mere ya aka, onye okwu na-esere ya na ya makwa na onye ọ kpọrọ asị, mmadụ nwekwara ike ịga tụọ ya aka ka ya nara gọọmenti ego. Unu atụlekwara nke ahụ? Mgbe na-asị ego ahụ eji eke makwa na ego ahụ a ga-eji enye ndị na-atụ aka, ọ gaghị aka mma ma ndị gọọmenti gị were ya wee gaa zụọ ngwaọrụ, zụọ akụrụngwa nke eji arụ ọrụ nchekwa obodo. Amakwa m na ọtụtụ ndị ọrụ nchekwa nọ na steeti Anambra na-agbalị ike ha na-anwa ike ha nke ha ji bụrụ mmadụ, mana ịnwachakwa anụ ma o nweghị akụrụngwa iji arụ ọrụ, ị ga-egbu onwe gị. wee na-asị gọvanọ, ngwaọrụ bụkwa na ọrụ, ego ole ọbụla ị na-etinye n'ọrụ ma ngwaọrụ anọghị na ya bụ ọrụ, ahụghị m ezi mkpụrụ ọbụla ya bụ ọrụ ga-amịta. Ọ dị mma ka njedebegodi ebe a, uche m ka m kwuru. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nlecha isi eme ya, deere ebumnuche gị, etisue hụ ya bụ ozi nke ị gere ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma, njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.